Hofri Nwosu bụ afọ Igbo mere ka ihe niile aga nke ọma. O nwere ihe ga-eme ka Buhari cheta ma ọ bụrụ na ndị Igbo na-asị ka echeta Hofri Nwosu maka ya na onwe ya kwuru ekwu na mbido bụ Buhari na ihe banyere 5% na-etinyere ya gbasara ya na ihe banyere nke bụ ọ bụrụ ndị Igbo bụ 5% ahụ na ọ bụrụ ihe gbasara ya mana ndị Igbo na-agakwuru ya na-asị ya mee nke a na ha so ya n'azụ ma ọ maghị ma o nwere esi ya n'azụ n'ala Igbo na nke ahụ o metara ya ọfụma so ya gawa n'iru chefuo Nwosu mana ọ bụ ihe m na-agbakwa gị erichacha nri n'efere achọ ịracha ofe fọrọ mmadụ akpọzie gị bịara ihe nri ọ bụrụ ezi ọkpụkpọ ka ọ kpọrọ gị o nweghị ihe ọ ga-enye Nwosu maọbụ onye Igbo ọzọ banyere ihe a anyị ga-anabata tinye nyesi n'ihe ọbụla anyị anabatago na ọ kpọrọ anyị asị ọ bụzi ihe anyị ga-eme gawa n'iru bụ isiokwu